Ndị be anyị ndị Adazienu, ekene m unu. Ihe anyị chọrọ ime tata bụ ime a live tour of ụzọ a na-alụ be anyị na Adazienu, nke bido from Akweze wee gbagote Adazi then wee pụkwazie Nnọkwa. So na ihe akọvia live ka ndị be anyị ndị na-ebe dị iche iche wee fụ the ilo, fụkwa the progress of the ilo. Chukwu solu kwado, every month anyị ga na-emekwa this update ka e wee na-afụ the progress. Emechaa ya this month, by next month ka kịta next month emekwa ọzọ. Na mbụ anyị chọrọ ikene nwa Mgbafọ, His Excellency Prọfesọ Chukwuma Soludo nwa Mgbafọ. Anyị chọrọ ikene maka ọlụ ọma ọ na-alụ n'obodo a. Na-ekenekwa onye nke anyị Sir Theophene Nnọlị, because I believe nọ nyanwa ya alụ masị dị na ya, gbaa mbọ dị na ya iji wee fụ na ya bụ ọlụ lutere anyị aka, ya bụ development lutere anyị aka. Anyị na-ekene ha. Na-ayọkwa gọọmenti, na-ayọkwa APGA. For many years now, na Adazienu bụ APGA. I don't think na party ọzọ ewinigo na Adazi. Na-ayọ ha, na-ayọsi ha ike. Ụdị projekti a, ọ bụrụ na anyị emela anyị ya, anyị obi dịkwa anyị aṅụrị na nke a na-eme. Ọ bụrụ na anyị emela anyị ya, anyị akakwa appreciate ma eme ya outside campaign period. Eme ya outside campaign period. Aya ka esikwa eme n'obodo ndị ọzọ. Emechazie ya during campaign, anyị ewere obi aṅụrị ihe ndị alụgasịrị anyị wee na-ebinye aka na vote. Mana mgbe ọbụla apụta butela anyị ya mgbe a na-eme campaign, ọ dịzie anyị ka na-aghọ anyị aghụghọ. Anyị amaghị mgbe anyị ejizi na-agwa anyị eziokwu. Anyị amazi mgbe a na-eji na-aghọ anyị aghụghọ. Mana obi dị anyị aṅụrị. Anyị kenere nwa Mgbafọ Prọfesọ Chukwuma Soludo, His Excellency Governor of Anambra State. Anyị na-ekene nwanne anyị nwoke Sir Theophene Nnọlị. Anyị na-ekene APGA stakeholders na Anọcha, ndị kwete together na projekti a bụ ihe anyị eme. Anyị na-ekene, daalụnụ. So na-ayọkwa ndị be anyị, abụkwa m onye okwu. Ọ bụrụ ihe edere ede, enwere ike edecha editie before post the final one. Mana nke a bụ live video. Ndakwa na-ada okwu in the course of this live video. Biko gbaghalụnụ m, onweghị onye macha ha ncha, ma bịa nwecha nke ama omeme. So anyị agabago maka mmiri na-ezo, mmiri amabuola m, mana ka o si na-adị anya na-eme. So n'ọnya anyị ejebe na ndị igirigi na-abụkwa. So unu n'anya, unu ga-afụ ya from Akweze ebe a. Petrik Zega aja na Akweze. Ihe a mbido na Akweze, ị na-anya efu na-efu Zega aja ebe a. So na-abịa a na-etrip aja kịta ebe a. Eji nwayọọ na-ebute aja. Ihe Akweze ka anyị ka na mgbago agụ. So na ọka si bụrụ. So hopefully by this time next month, anyị agakwa m ụdị ije ọzọ wee nwee ike ị na-erekọdụ the progress. So Akweze ka anyị ka nọ ihe. I think ndị Caterpillar, ihe a na-eme ịmago akpụchasịbụlụ ebe a akpụchapụ. O nwere aja ndị akpụchasịbụlụ ụzọ akpụcha. So ụmụ aja akpụchapụtara n'ụzọ ahụ, nyanwa ka a na-ekposi. So ị na-anya n'ihu ma ị afụ tipa, ị afụ Caterpillar, ụmụdị aja ehi nyanwa ka eji nwayọọ ekposisi. So unu fụrụ ndị ọfụ ndị ebutere ndị ọrụ, aka ji nwayọọ ebote ndị nke ahụ.
So ndị nke a nọ na mposi ka a na-ekposi ya. Unu n'anya unu ya afụ katapila na-ekposi ya. Katapila akụkọ na nka nga ahụ. Nke a nke na-ekpo Biaja. Nke a katapila. Ka afụ na unu na-agba mbọ, unu na-eme ọfụma. So na-anya aja nkịta ka a na-ekpo. Ụmụ aja nkịta apakichala ebe a. Ụnyaahụ ka eji nwayọọ ekposi. So na-anya ka anyị na-agbada. So unu n'anya unu ya afụchakwa tips of aja. Ụdị aja nkịta. Ụmụ aja bụ aja ekposite na mgbe abụọ m injinia. Among the right term. Ịfụ ọhịa ikpu nke a. Ma mgbe a na-strọp a na ọtọ mgbe a na-akpụcha na ama mmiri ya akpụ ya akpụ. Mana ụmụ aja ikpu eji nwayọọ ekposi ya. Ekposichaa ya from Akwaeze unu fụrụ ndị nke a na-ekposa. That is aja ọfụ. I think ndị nke a bụ nke a ejiri ọrụ a ya elebu. So one ka ọka dịdebe. So na-anya ka anyị na-eji ya. Ebe anyị nọ kịta bụ agụ ogbenye ojii. Agụ ogbenye ojii ka anyị nọ. Wee na-agbada. Chakwa obere. So agụ ogbenye ojii ka anyị nọ. So the progress of the road so far na ihe ndị emeburu. Ịma katapila si Akwaeze wee kpochasịa ụzọ. That was mgbe a na-eme campaign. Wee kpochasịa ụzọ. So no na aka nọ since then. So ụzọ akpochasịa. Ihe ndị ọzọ a na-emezi bụ ime ihe a ikpochasị aja. That is ụmụ aja niile na-anya ihe afịa. Ụmụ aja akpụchapụtachara na main road. So nya kịta ka a na-ekpo osisi. Nya ka a na-ekpo osisi. So anyị ka na-agụ ogbenye ojii na kịta agbadata na taụn. Unu ma na ogbenye ojii bụ nnukwu taụn. So ụzọ a na-amịzikwa amị sinsi akpụchara ya. So anyị ga-eji nwayọ ka anyị si agụ ogbenye ojii na-agbadata na ogbenye ojii taụn, nnukwu obodo. So by this time next month, Chukwu solu kwado, anyị ga-ejekwa ije ọzọ. By this time next month, solu kwado, anyị ga-ejekwa ije ọzọ. Some calls na-abata. So na-anya na e-break here. So ana m ekwu na by this time next month, Chukwu solu kwado, anyị ga-ejekwa ije ọzọ. So every month ọ ga-abụ a monthly exercise anyị ya na-eme. Ọ ya bụ ọ bụrụ na na-alụ ya, ọha na eze afụ na na-alụ ya. Ọ bụkwa nna anaghị alụ ya, ọha na eze afụ na anaghị alụ ya. Ọ bụkwa nna na-emeki progress. Onye ọbụla afụkwa ma nna na-emeki progress. So it will be a monthly exercise. So nya ka anyị na-eje. Ụcha ụmụaka. So ogbenye ojii taụn kịta ka anyị nọ. Ụmụ aja ka tipa na kịta osisi. So ebe anyị nọ kịta ogbenye ojii taụn. Wee na-agbadaga.
na ka o si wee dị. Hey, nna mmiri nakwa enyekwa ezigbo nsogbu o. Mgbe a kpụchabụla ebe a na ebe niile kwụ ọtọ ebe niile kwụ ọtọ dị straight, mana abalị na-abụ a mmiri zo ọ dịkwago ka ọ ya so eke ogbenye ojii kịta ka iji nwayọ eri very soon na ihe a na-eke okwu. So ndị a bụgasị aja ndị ha nakwa amị amị aja ndị ehi pụgasị aja ndị ehi pụgasị ndị tipa na ekpo. So ihe a eke ogbenye ojii nke a ogbenye ojii taụn ka anyị nọ ihe. So ị na-anya unu afụ họl anyị ọkwụla ọka unu na-anya unu ya afụ na mmiri enyebego nsogbu ụda a ụzọ na ọwabagokwa mbuze mana anyị alụ ya alụ n'ọhịa mmiri anyị alụ ya alụ. Eke ogbenye ojii taụn ka anyị ka nọ ihe ahụ. Anyị ji nwayọ agba maka na ana na-amịzi amị. Anyị gbasi ike enwere ike nweta onwe m n'ala. Akwa nkwọ ya kwa dị egwu maka ebe ahụ ihe ọ na-amị adịghị anyị. So ihe a dị ekiri ya na-egwu ka anyị gafere ihe setebezi ya n'oge. Anyị akịta eji nwayọ ka anyị ọkwado akwa nkwọ akwa nkwọ ogbenye ọcha akwa nkwọ. Ụzọ akwa nkwọ bụ na anyị akwa na-aganwu ya aganwu. So anyị abatago akwa nkwọ mmekwa mistake gbaghara ma na-akwa nkwọ akwa nkwọ bụ ihe na ebe a na-amụ ihe dị egwu maka onye bụ mashin. Akwa nkwọ ka anyị na ihe. So anyị ji nwayọ kịta agbadata anyị ejegidekwa ihe a ma ruo nnọọkwa ya dịka ndị nta n'ọlụ. Nekwasana daalụ nkwọ ka anyị nọ ihe nke a dị Obiokot 1 ọ bụ Obiokot 1 ka anyị na kịta aga ihe na akwa nkwọ Obiokot 1. Anyị ji nwayọ kịta na-agbadata ụzọ na-amị amị mana anyị daa ya ekonye na-ejekwa. So na ụmụ aja ekposagasị tipa ji kịta nwayọ na-ebusisi ya. Ana m emere gị unu n'anya mmiri zolu saịdị a ọ dịka ozo ha nnukwu mmiri mana na mgbago agụ ebe nsi ozokwa. So na-anya nwasị ebe a na-ebudaghị ebe a daalụsa na ihe ọ na-emekwa n'ụzọ a mebigokwa saịdị a emebi. Say hi to the camera. Okay, Ike. So, akwa nkwọ ka anyị nọ.
be ndị bi Iloghalu ka anyị na kịta aga ihe ọkwa dịbe eze nkwado ihe. So every month anyị ga na-eteki this talk Chukwu solu kwado every month. With that, I now monitor the progress of the work. Obozukwa na alụ ya, anyị na-afụ mmalụ na alụ ya. Ọ bụrụ na anaghị alụ ya, anyị afụta agapụ ụzọ aga ya. Ọ bụrụ na anaghị alụ ya, anyị afụma na anaghị alụ ya. Ọ bụrụ na ndị enyere ọrụ na ha dị sluggish with the work, afụkwa ma na ha amakwa m na ya aga nwa ụzọ aga. Ụzọ agwa nkwa nakwa afịa ahụ. Amakwa m mmiri na-adọba na ya. Ebe a ya kwenye ezigbo nsogbu. Mmiri na-adọ na ya adịghị ndị. Ọgwụ ọsọ mmiri na-adọ na ya ọ na-amị amị. Very slippery. Mata agakwa ebe ahụ. So họọlụ akwa nkwọ ka anyị na-eje ihe. Unu n'anya unu afụ na obere mmiri azụ unu na onye ha space ebe a tọọ. Ihe họọlụ akwa nkwọ. Mana ụzọ a ka m amahụ na ma ya aga nwe. Mmiri tolie ya ndị na ọ bụghị nọ na mmiri tolie bụ okwu nọọ ọ na-adị very slippery, very very slippery. So mana ya manage. Ada unu asị m sorry. Very slippery. Very slippery. Very very slippery. Ihe dị egwu. So akwa nkwọ ka anyị nọ ihe na-agwa. Ọ bụ unu na-enwe gota, all this water would have been channeled to the gota. Amakwa m na ma ya taa aga nwa ebe Jesus. Jesus. Darling. Bye bye no. I attack your sleepy. Very sleepy. So now so nke a another caterpillar dịkwa. Unu fọrọ nke dị na Akweze. So nke a another one. Ngowi daalụ m. Nke a another caterpillar. Nke a dịka nke na-elebiri ihe ma alụcha ihe na-elụcha aja na-elebiri ya. Nke na onwe nke dịkwa saịdị eke obodo. Probably uche ma adịghị ya mgbe anyị gara ya. So nkwa adazi kịta ka anyị na-ehe ebe anyị nọ kịta bụ nkwa adazie. I think na ụmụ tipa na-ebute aja ọfụ a na-egbu na ụmụ tipa na-ebute ụmụ tipa. Ebe ọ na-akịta ebucha aja bụ na Akweze ka aja na-eje. Eji nwayọ tripụli ya wee na-agbagote. So nkwa dazie elu ka anyị nọ ihe. So ụmụ aja niile ya gbosa tipa na kịta ebu. Ebusichaa ya, arịa eji nwayọ ebute ndị ọkụ. Daalụ m. So na-eye eji nwayọ mmiri nakwa eso saịdị a.
so nke a ji maka ndị niile ji ihe ejizikwa mara Adazienu bụ ịtụ ji o nwere mgbe ya bụ every 2 weeks nnukwu trọk ji abịa n'Adazi n'obodo dị iche iche abịa mba anyị ebe a na-ego ji. So nke a nụnwa emebeghị offload unu n'anya unu afụ na 1 truckload of ji bụ ihe na Nkwọ Adazienu maka ndị niile ji for anything ma nke ịya akọ ọ dị ebe anyị nọ kịta bụ na nke Bọnị Nkwọ ka mba Bọnị na-ebe mmanya so n'ọnya bụ ihe so ma truckload of ji ji anyị akọ ihe egotie na be anyị bụ Adazienu ji anyị akọ ihe egotie na be anyị bụ Adazienu ji anyị erikwa na-eri ọ dịkwa na be anyị bụ Adazienu so obodo dị iche iche na-abịa be anyị ego ji so adịghị ama ka unu mara so nke a kịta na bụ ụmụaji ebusagasị tipa ya bịa buru eji nwayọ trip aja na Akwaeze like I said eji nwayọ trip aja na Akwaeze aja ndị ahịa level ahịa eji n'ọrụ eji nwayọ trip ya na Akwaeze na-agbagote ọ na-agbadata pụta ụmụ aja ahụ ebe a. So it will be a monthly tour every month Chukwu solu kwado every month Chukwu solu kwado anyị ya na-eji ije ka ọ ga-abụ a na-alụ anyị a na-afụ the progress ọ bụkwa nna anaghị alụ anyị afụ na aghọlịkwa anyị ka esi aghọli ibu anyị ọ bụkwa nna dị sluggish anyị afụ na ndị ọlụ dị sluggish nnukwu mmadụ daalụ so ụmụ abụ ka anyị nọ ihe a anyị agago Nkwọ nọdụ ụmụ abụ ka anyị nọ na kịta akwado ilu saịdị nke Benjamin Benja ka Benjamin ma ọ bụ Benja họteelụ eji eme ọnụ n'Adazi o sokwa one of the tourist centers dị na be anyị bụ Adazienu Benjamin Hotel that's it so and the place alụkwali up to standards adị ama the relaxation center maka ndị amụghọ n'ọbụ nke a ụzọ jebe ebe oke ọ bụghị ụzọ jebe ebe Igbo nke a ụzọ jebe Benjamin Hotel ọ Benjamin Hotel bụ ihe nke a ndị ụka anyị praise the Lord ka ọ dị ka ihe kwuru ka a na-eme nke a ụzọ jebe ebe Igbo Obi Okotu of Adazienu so unu n'anya unu ya afụ na ọlụ ya na-alụ n'ọdịrị makebụ ọ ga-alụbe Obi Okotu 1 gaa be Obi Okotu 2 ọ gakwara saịdị be ya akụzikwa m unu shop anyị na Survivors Creativity na ọ gara n'ihu shop anyị direct nke a Favour of God Hospital maka ndị na-enwe health challenges buru na ọgwụ ọ dịkwa oke so ụmụ abụ ka anyị nọ unu na-ene anya kịta unu ya afụ họọlụ ụmụ abụ nke anụwa họọlụ ụmụ abụ enwegokwa some little changes ama m this hall right from my childhood in the 90s in the 1990s yes in the 1990s ama m ya mgbe m dị n'ọbasi my dad na-akpọga m abịa and not something like this before the country mana kịta enwebego improvement so ụmụ abụ ka anyị nọ na kịta agbago m ụzọ jere Enugu
vileji anyị na-aba ihe a na-akpọ ya bụ Enugu vileji. Ọ bụrụ na ị gachaa Ụmụagbo anyị abaa Enugu vileji, mana ụfọdụ jikwa ihe a na-akpọkarị ya bụ Enugu Adazi vileji, mana originally afịa bụ Enugu vileji originally. Mana ọ bụrụ na ị gabazie through history, in some past government, ụmụagụ a lot of ndị be anyị ada achọba ịkọ akụkọ a, mana ụfọdụ akụkọ nwere ka ọ dị ya mmadụ ya kwe. So ịgacha Ụmụagbo Enugu vileji, mana kịta ihe eji mali ya Enugu Adazi, but historically ọkwa nke onye nke ọsịkwabe. So mana ihe eji mali ya kịta Enugu vileji, mana o nwere history. Ọ bụrụ na ichekide history ka o si wee bụrụ Enugu vileji, ị ama na Enugu vileji migrated to Adazienu, just like some villages si wee migrate to Adazienu. Obe village sokwa na village migrate historically to Adazienu. Obe village historically si from Agolo. Enugu village historically sikwa from amabukwa m afọ obodo ya, mana ọ na m echeta. So ha bụ ndị ntacha ụlọ nta wee gbagote ebe a nọdụ ebe a dị n'ugwu. Then ana m akọrịtazikwa. Then wee luo mgbe enwebe something like autonomous community na Adazienu. So Enugu village, the right name or the most appropriate name bụ Enugu Ọmaike. Enugu Ọmaike according to history. So mana mgbe a zọbazila autonomous community, ọ bụ ọsọsọ ha, there are a lot of autonomous community na Anambra State then. So na ebe this road kọtụrụ, before and continue kwa with history na-eme, na ebe the road kọtụrụ, so ebe a ka ọ kọtụrụ, ọ nakwa mee. So mgbe enwebere autonomous community na Anambra State, Enugu sokwa wee apply for autonomous community. So that was mgbe ha added Adazi to the name, wee bụrụ Enugu Adazi. Enugu Adazi added to the name bụ now to show a kind of relationship or nwanne ha na Adazi. So that was how we got Enugu Adazi, or we came about the name Enugu Adazi. But initially now Enugu village, or inwe ike kpọkwa ya Enugu Ọmaike. Mana ka o si na dị, anyị kene Chukwu na a lot of things na-eme na Enugu Adazi village. Ije na hall ha kịta now, ị ga-afụ a lot of changes na their health center. They have changes. I think I'm a microfinance bank there, plus other development and a mega city. So now, so we are still on the road tour. Enugu village. I will not make it here. Why? No, name my phone. Oh, na call them. Na call. So we are still on the tour. So I like it approach Bonitas agro industry. So Bonitas agro industry. Ebe I na approach. Ebe I get a piggery, fishery, poultry. Piggery, fishery na poultry na ọkụkọ ha nke a na-edobe ezinụlọ.
maọbụ ọkụkọ na-abụ wee si n'ọdụ ịdị ebe a ifu ọkụkọ in thousands, ifu nke a na-akpọ pigrin, wee fụzie enu mafia ma fishery ime na ha kwadoro ọfụma. And not just that, ha na-eproduce kwa nri ọkụkọ, ha na-alụkwa nri ọkụkọ ya. Unu nwere ike na-anụ maka Bonitas Fish, if I'm not mistaken, ebe a ka a na-alụ ya. So nke a nụnwa ka bụkwa Enugu village. Isi nke a kịta bụ ahịa bịa daalụ Enugu village ka anyị nọ ihe na-apụzi nnọọkwa. So mmiri na-abụ mana ka osi na dị ahịa na anwa ụzọ na-amịkwu amị. Nnọọkwa ka anyị na-apụ. Mụ na ya aka na Enugu na m amụchaghị ha na saịdị a, mana m na from here anyị apụga nnọọkwa. So ihe ekwuru ka a na-eme. Ndị nne echezọkwanụ m unu, ndị nne na-enene vidiyo anyị live, ndị nne m ama anyị na-ekelekwa unu, na-asịkwa unu happy Mothering Sunday, happy ụka nne. Ma ndị nne bụrụgolu nne, ma ndị ka ya bụ nne, ma ndị na-eme expect very soon ha bụrụ nne, anyị na-ekele unu happy ụka nne. Unu nekwa anya, unu ya afụ na a na-ekpochasịkwa aja hie ihe ekwuru ka a na-eme, aja ka a na-ekpochasịkwa ebe a nọ na-aga. Ụmụ aja katapila hip ọnya bụgasị ihe. So nwayọ nwayọ, so anyị nwere olileanya na ụzọ a na-alụ n'ụzọ nke a si aya alụ, anyị nwere olileanya na ọya dịka nke ndị ọzọ a na-agwa aya alụ. Ọgọcha ya ọ dị obere oge katapila ebisapia. So hopefully na nke a na-aya alụ ya n'eziokwu. So ịtọ ka anyị ka nọ, anyị na nkịta hapụ nnọọkwa. Anyị na-apụ nnọọkwa. Maka ndị fensị ha jichi elu, ọ dịkwa ka amaki gasịrị. Ọ bụrụ na amakịrị nke ya, ịmara ihe iyi eme bifo enyere gị aka mee ihe ahụ emie. Nnọọkwa ka anyị na-apụ. Ụmụ aja ndị a ọ nna ya survive ụzọ a ma abụghị ya. Mepụtacha mere n'oge afọ. Daalụ. So I think nnọọkwa ka anyị nọ kịta, if I'm not mistaken. Amaghị m ebe oke dị, mana ọ dị nke ya bago ime ọkụ. Onye ịta aka ya elu ebe the road kwụsị. So like I said, be our guest every month. By this time next month, amaọkwa nka mmiri esikwado ya mmadụ emeje dawie. Aí acaba mesmo.
by this time next month, anyị etekikwa a tour like this ka anyị na-afụ the progress. Ọ bụrụ na a na-enwe progress, unu na-afụ ya fụ na a na-enwe progress na the road a na-alụ. Ọ bụrụkwa na anaghị enwe progress, unu afụ ya ma na anaghị enwe progress. Ọ bụrụ na ndị kọntraktọ dị slow, unu afụ ya ma na ha dị slow. Ọ bụrụkwa na ha dị fast, unu afụ ya ma na ha dị fast. Ọ bụrụkwa na ụzọ nwa na-ada alụzi ya, na-afụkwa ya mara na ụzọ nwa na-ada alụzi ya. Mana ọ ya na-abụ a monthly tour. Chukwu solu kwado a monthly tour. Ụbọchị anyị etechi ya kpụrụkpụ ozuo ezu afụ na-ete di ya kpụrụkpụ. Nwayọ nnọọkwa. Ndị nke a dị ka shọvel ka ha ji wee na-egbochasị aja nke ha. N'anya esi na-egbochara aja ewego mana ọ dịchara neat ka nke esi akwa ebomolu ya na-agbada. So I think anyị elubego the junction ebe dị ụzọ kwụsị. Oh, now this ụzọ ka dịgoro for now. Next month anyị enenekwa afụkwa the progress marakwa ka o si aga. Ọkwa ọkụ na-achụ ka a na-agaba ebe a. Ọ dị ka ọkụ na-achụ the junction ka anyị pụtara ihe ya kịta. The junction anyị ya apụkwa main road. Ọ nakwa ame ya. Anyị ya apụkwa main road. Ị na-afụ ya ọfụma. So nọọ ka esi wee ludogo. So next month, biko be our guest. Mgbe anyị eji wee gakwa life n'ụzọ ọzọ, anyị eme ka unu ma ka e wee welie na-echeki ma na ụzọ nwa na-agazikwa n'ihu ka akwụsịgo. So for ndị so anyị wee gaa ije, we sincerely appreciate for your patience, your time, your commitment. Daalụ n'ohinne. Obi dị anyị aṅụrị na nnekwa anya na the live coverage. Anyị na-afụkwa a number of people na-enene. So and the number kept increasing. So daalụ n'ohinne. Ọ ya adịchala anyị na mma. And Chukwu solu kwado ụzọ anyị alụ ya alụ. Once again, anyị na-ekele nwa Mgbafọ, Prọfesọ Chukwuma Charles Soludo, Governor of Anambra State. Na-ekelekwa Satiofilo Nnọlụ, onye anyị believe na nọnyenwape kalkuletọ lụọ masị niile mere eji wee bute ụzọ. Anyị na-ekele ya. Ọ ya adịchala anyị niile na mma. Na-asịkwa ndị nne ha daalụkwa. Happy Mothering Sunday. Ọgwụgonu ka ọ ha m n'ọnụ. Daalụ m.